ụfọdụ ndị Amanuke na kansụl Ọka North na Anambra steeti edegagoro Chief Judge Anambra steeti bụ Justice Ọnọchi anya chabela akwụkwọ ka o buru ikpe ha wee buga na nke Chief Dennis Ezebili wetara ka ebugara ya ọkaikpe ọzọ na akwụkwọ ozi ha wetara ha na-ebo Justice isi ọka ebubo na ọ naghị ekpe ikpe otu kwesịrị ekwesị mgbe onye na-ebe ebubo bụ onye si na ọ bụ ya bụ eze ọdịnala ya bụ obodo. Chibuzobidike wetara anyị akụkọ. Ya bụ otu wetara ya bụ mkpesa nye onye Chief Judge nke steeti a n'ụlọ ọrụ Jerome Udoji nke dị n'Ọka ka ọ na-ekwu okwu. Ụfọdụ ndị ndu ha Chief Angus Dike nakwa Elder Benson Okechukwu kwuru na okwu ahụ bụ nke bịara n'ụlọ ikpe n'afọ 2022 emecha ebugo ya na Ọgbaru Division dịka ha si kọwaa n'akwụkwọ ahụ bụ iwenyi ọkọlọtọ ma kpọkwa gọọmenti steeti a ka a nachigha azụ n'ihi na ya enweela njehie ụzọ wee kwuo na ha enweghịzi ntụkwasị obi n'ebe ikpe nkwụmọtọ dị site n'aka Justice Ọka. Na nzaghachi ya onye Attorney General nke Anambra steeti Ọkammụta Sylvia Ifemeje kwuru na gọọmenti steeti a ama mbanye n'ikpe nke na-aga n'iru mana o kwere ha nkwa na ụlọ ọrụ ministri ha ga-ejikọ aka ọnụ wee chọta ụsa maka ọgbaghara ahụ nke na-apụta n'obodo Amanuke.